Hey, Chief Imo. Okenze. Eh, Imo what's my name? Uche. Eh, Imo. Kedu ihe i mege na this compound? Anọkwa m surprise ịhụ gị, elekwa ihe i mege here. Ebi m gan, na ọmụnwa bi na Frontal flat. Eh, okay, mụ onye bi na Baka flat na, that's n'azụ. Ị bi na Baka flat, Eh. mụnwa bi na Frontal. Ya na ha wụ Frontal Frontal back. back. Wow, what a neighbors. Yes, so Yeah. Chief, na-egbu oge, achọrọ m ugbu a mụrụ gị ma meji opportunity mee gị invite to ihe a ga-eme na Sunday. Ndị village anyị ga-eri ji na Sunday. Ọ bụrụ na nwere asị ndị village anyị ga-eri ji na Sunday. Okwu m okwu m jide ya n'akụ na-akụpụ m okwu n'isi. Ndị village unu ji na Sunday. Sunday no nwe first of September. Ka m ga-ahapụ gị ebe echi ọzọ gawa ebe a na-arụ ọkụ. Asị gị na ọnwa agụm na m. Eh? Ị na ihe na-akwa ebe a na-eri ji. Otu aka ndị mmadụ chọrọ ọkpọ n'aka. Ebe otu isi rie eri ji. Ka o kwuo, Ọkwa ndị ji ọhụụ. ịhụnanya ya nụkwa ihe m ji ekwukọta. Ọkwa ndị ji ọhụụ. Ọrụ aka na ga-ekwu na oke ka anyị kwuo m n'isi ma asị emeghe mmesọkọ mbọ nna m ahụ ebe adị ji m dị o. On Sunday wu a great day. Agaje m Enugu State. Evangelist Dr. David Elijah ọ na-eme Thanksgiving, surviving Thanksgiving. Ọ mege Thanksgiving to Thanksgiving to continuation to dedication. Ọ na-eme ka fọdụ on Sunday, so aga m ahapụ ebe David Elijah wụ ọkpụrụkpụ onye ozi Chineke. Elijah wụ prophet. Elijah wụ my own personal person nke o meji ihe m sịrị na m bịajere na m bịaji iri ji etu m ebe a ga-akọ ọkpọ ma aga m na ndị m ozi gbara egwu iri oriri nsọ. Maka ịghọtago ihe gbasara But ji. ihe m chọrọ ịgwa ya wụ, ji ka anyị na-eri ọwụ ji white, ọwụ ji brown, because ndị ndị a na-akụ ihe wụ ndị ka eme ihe ọ dependịrị ihe imetere ịma ihe imete ihe bịa na ihe iri dị ji akere gị ihe na dị ji, but ọ ka nyere ọcha adịghị ha na-akụ gị. Nna m, ji wụ ji. Ma ọ bụrụ sị na anyị nwere otu esiri ji ego ma m ama m ntụ onye mụ na ya ga-eri, ụmụ m ga-anọ m gakwuru ewu ewu tacha ji kama mmadụ ga-apụ n'iro gara prestige ma nọrọ n'ụlọ mbe ji wee na mkpu m na-ebesasị mkpu m na-awụsị ewu na-eri pekele m nwa na-eri ime ewu na-eri pekele m na-eri ime. Ịnụkwa mana ọ ga-akara m mma na m gara rie n'obi Chineke karịa m gara ihe nke a ga-amụricha m kwụrụ eze m n'aka na-alọta. Obi nwere okpu m na-ejisiri m ike mmadụ akụpụ m and akụpụ ụkwasị akụpụ ya hapụrụ gị akụpụ gị okpu m edeme ya n'ala shee ya foto. Ede ya. Ede Imo nwere iji. Igwe nwere isi. Ọ ga-akwụ akwụ. Biko, ada nwa ka m jide m prestige ma ha kpọọ m ya na Chief, moto goji. Maka ee gị na-eriwa ji. Ee, nna m bakara eji o rie ji ka m gara m ebe ngaji. David Elijah, prophet, doctor, evangelist, apostle, in fact you are 10 in a million, a wonderful prophet of our time. On Sunday anyị niile ga-awụ ịga in your place. Anyị rie, anyị ṅụọ, anyị gba akwụ. Hụrụ the flight ịhụrụ ya. Ịchọ information ndị ọzọ nọ na ya, gụrụ ya nga. If you don't come on Sunday, you are enemy of progress. In fact, anyị rie gị ji n'ahụ. Onye anyị na-ahụ dị on Sunday ebe ha, anyị rie gị ji n'ahụ. Anyị ga-eri gị ji Anyị n'ahụ. rie gị ji n'ahụ. Dem the person. Onye na invitation. Maka ga rie ji ka anyị ji akara gị dem dem.